kaba onye adịna ọmahanana kaba onye adịna ọ ga-analụ Igbo bụ Igbo anyị atụgo n'ogbe nwanne nenegharị anya Maazị UC atụgo n'ogbe o nwere ihe m chọrọ ka m gosi gị so m agwara m gị na ọ na-adị mma ị na-akụ ọtụtụ mkpụrụ akụkụ na anyị ihe bụ kokonọt akụwara m ụnụ kwamgbe na kokonọt na-adị mma akụ oyibo akị bekee ọ na-adị mma ịkụ na ngwuru ezinụlọ ya bụ ihe na-achụ ndị amoosu ọ na-eweziga a lot of negative energy na ngwuru ezinụlọ o nwegoro ọgwụ maọbụ nsi eji project tupu ọ na-erute ya bụ ihe eyuchurize ya ka m gosi unu the second one. Akọwara unu ihe gbasara mango tree ifuru ya mango na-adị mma ngwa n'anya ọfụma n'aka ibe ihe bụ kokonọt ka ọ bụ agwa nsị gị na onweghị ihe abaghị uru n'aka ibe bụ otu mkpụrụ ya bụ otu the root agwa na-eji the root eme anti-poison eji the root wuti mgbọrọgwụ akwụ ojukwu na mmanụ ude akị maọbụ mmanụ akwụ ojukwu were eme anti-poison ngwa ka m gosi gị nke ọzọ. Akọwana m ụlọ ihe gbasatara plantain den kọwaziere unu ihe gbasatara shop ọ bụrụ na ụra anaghị aga gị n'anya n'ime abalị ọbụla ibe gị na-alahụ ụra ịmụrụ anya jee wetara m shop ori ọ dị ịkpatara nya ịsara nya siere nya up to 10 minutes ị na-ete ekiri nya 1 glass in the morning tupu i rie nri ụtụtụ and later tupu ị na-akpọ ụra nwere ya 1 glass tumbler mere ya 3 times in a week mere ya ofu ọnwa bịa na my DM bịa nye m ekene ọ ya ka m gosi gị ọzọ. Akọwana m ụlọ ihe gbasata pọpọ na-anya n'elu ifu pọpọ chara acha agwa m ụnụ na pọpọ na-eji pọpọ eme ọtụtụ ihe dị iche iche bụ otu mgbọrọgwụ pọpọ ị na-anya ifu mgbọrọgwụ pọpọ agwa m gị gị na ọ bụrụ na ịbụ nwoke na ihe gị anaghị arụ ọrụ ka o kwesịrị jee chọrọ m mgbọrọgwụ pọpọ den ime gịnị isichuere nye na-ete ekiri nye first thing in the morning and last thing in the evening megodi nye 3 times in a week ka ị bịa na my comment bịa nye ekene ka m gosi gị ọzọ. Agwa m gị gị nọ ihe anyị maka anyị na-akọwa nke anyị amara ya ma nkọwa anyị ya bụ ihe den soro m ka unu fụ nna ụnụ anyị ifu na anyị nọ n'ogbe ifu ewu na anyị nọ n'ogbe na Maazị UC atụgo n'ogbe den unu echetara ihe nkọwara unu maka this Jethrofa ndị Igbo na-akpọ ya ugwu Cameroon ụfọdụ na-akpọ ya hospital is too far from me. Agwa m unu na afịfịa na ọ na-arụ ọtụtụ ọrụ dị iche iche iji wee mat onye ọbara adịghị na-arụ ọ bụrụ na ọ kpata m afịfịa mee gịnị ọfọọ ya afọọ tekiere m mmiri ya ị ga-afụ na ngwa ngwa imere ya just enyedobeghị just 2 weeks gaara m ụlọ ọgwụ iji eso wee mee gịnị bịa nye ekene na comment. Nwanne m nwoke ihe anyị maka anyị na-akọwa ihe anyị amara ya ma nkọnwụ ihe amara ekele ọrụ eke ike dị na-awaja agwara m gị gị nọ mgbọrọgwụ na-abụ maọbụ 3 maọbụ 4 ka dibịa ji aka ibe na dibịa agwọ ka bụ na chi asị n'ihe na-eme na ọ na-abụ dibịa gwụọ ọla ebu na ọ na-asọ nsọ chi. Nwanne m were aka nne gị tụsara m ihe ozi a were aka ekpe tụsara ya maka ndị be anyị sị na ọ bara isi ọ bara agụba mana ụmụnna nwezuo akụ iro na asị ga-ana. Igbo bụ Igbo aka mbụ nwanne gị bụ Maazị UC ọ nụrụ ka ara ibe ya ndị be anyị ndewonu.